Okenekwe. Anyị ekene gị. Alụsọ. Daalụ nwanne m. Biko anyị chọkarị ka ịkọwara anyị alụsị dị ishi n'be gị na ihe ha na-arị ishi. Well, ana m ekene Igbo. Arụsị a na-ekwu. Arụsị Abaka. Na nna m sị na ọ dị mmụọ ka ọ dị mmadụ. Na mmadụ ga-agwụ n'ụwa. Arụsị bụ mmụọ. O nwere ihe na-enwe obi ebere ndidi ka arụsị. Ọ bụrụ na mmadụ bịa n'ahịa na arụsị si arụsị nke a mee ma ọ bụ ya gbuo mmadụ, ọ bụrụ ka arụsị ji eme gịnị? Ji egbu mmadụ. Ijikwa ogu, ijikwa ọfọ. Mụ na onwe m na-ekwu okwu a ejego m faa. Ọ bụrụ mgbe m ji ma nna m emegide nchigheta azụ, mana ama m na nna m mere ya, nna m mere ya, nna m wee mere ya, ndị ikwu nne m wee mere ya. I'm a trader. Azụrụ m afịa. Ebido m my own. Atụ ma kọntena. Mana all vain. Ihe ndị a niile bụ ya o furu efu. Enwechie m shop mana Ondo n'Okotumba ma Kaduna ma otu Nkwọ Ọnịcha na market Ọnịcha. So now wee bụ that na o nwere ihe a na-akpọ ọkpụkpọ oku. Ọtachi mmadụ. Azụgidere m afịa wee gbaba ọkada n'otu Nkwọ Ọnịcha. Gbagide ya bụ ọkada nyaba moto kabu otu abụ ezi ya. Agbara m Enugu Ọnịcha. Agbara m Ivin Abuja. Gbaa Ogun Osun steeti. O ebe nọmba fọlọ. Gbaa Abakaliki Afikpo. Mana ihe ndị a niile o nwere mgbe eruru moto m bido ịgba ọkụ, ịkụ injin, nsogbu karịa m arụ. Mgbe eji ma nna okwu esie ike bụ moto gbagide n'ụzọ, injin moto adapụ, o tie n'ala ma na-enyekwa ọkụ. Nọọ ndị na-agbafezi ya asị m ọga na injin gị na-akpụ n'ala, ọ na-aspaakị ọkụ. Mụ nwa ma sikwa ọnwụ. Ihe ama na onye nyagidere ya moto bụzi alụ mekaniki. Detere mere m ezigbo onye ala. Mbata na village ndị be anya anaftamazị a mad somebody. Ụmụazị m gara aga skuulu enwewuro m ike ịkwụ ụgwọ school fees ụmụazị m. Tenor ya agacha another tenor na school fees before m kwụọ another tenor wee gara aga. Mapụnwụ n'ụzọ jee nyaa moto. Ndị be m ama eri nri. O wee bụrụ ihe omenala wee mere m. Ekene dịkwara nwaanyị nna anụ. Anụbụgo m nwaanyị dị ihe nụ ya bụ nwaanyị ka ọ nwụrụ. Ihe m niile bụ mmebi. To the extent na ndị ahụ nụrụ nwa ha jere tụọ m arụsị a na-akpọ ahabagụ. Nọọ m gburu nwafa na nji egwe ọgwụ ego. Abịara m ebe ahụ bịa wee ṅụọ iyi. Daide ka m nọ wee marụ na ọ na-aga mmadụ nụọ nwaanyị o gbuo nwunye ya. That is my first experience. But ekene dịkwarụ ya Chineke. Nwunye m mechekwara wee nwụọ, ha narụ m ozu nwaanyị, narụ m ihe niile. Mbere akwa m gịnị mataba. Kama na o nwere ihe karịrị Chineke nna. Before m wee gabazie Ezike Ọba, Enugu Ezike, nụtazie Osodieme Lọlọ Ọrụchukwu Anichebe. Ọ mụọrọ m ụmụ 9 ite naanị, ọnwụhụ nke na-awa m isi. Chineke nna wee gọziri m mana ọmụmụ mana nwa mana ihe niile. O nwere ihe ka mmadụ ị na-ekwu eziokwu and bụrụ onye eziokwu.
omenala dị na be nna m, ọ dị na ikwu nne m. Mgbe m batara be nna m ka m bido nya bụ ọdịnala. Ihe m ji bido nya bụ ọdịnala bụ na nna m megide nya bụ ọdịnala si ya ga-agụ chọọchị. Ndị ụka chie nna m echichi. Nna m arụ ya niile wee zaa aza dịka taya moto apọmpụrụ apọmpụ. O nwere ebe m na-ebu efere nna m mgbe nke n'anya G5 Fiat. Nna m nọrọ ebe a kịta ebe a niile arụọ mmiri mmiri, ọ na-ama anọ dịka ọkrọ ọgbọnọ. Ebe mmiri ahụ si abịa ka ị na-amarọ, mana o si na-arụ ya na-ede na-agụresi ala, a na-efichi ya, a na-asa ọkụ ya. Ịbịa na be nna m akịta n'abalị chijie, odooro ya na ebe niile na ịzara ya aza, jee dozie berishiti, dozie bedị. Ịbịa eze ka ịbịa wee didara ana ebe niile aghọọ eke mkpume ikputu ga-ehu na-akpọ small agwọ a na-epe mpe na-acha brown avụ ana. O nwere ndị na-akpụ ya vita ka ọ gịnị, ọ na-epe mpe. Otu ka dị bedị ahụ ọ na-awụgharị na-egwugharị, but ọ ya akwa ataghị o wepụ ihe ọ ga-eme gị o, mana ọ ga na-eyi gị egwu. Mgbe chi ga-efokwa ihe ndị a niile edisapia. My father so na the first person carry mbụ, the first person a ga-echi Reverend Father 1963 in exact niile as a whole. Godwin and Nchebe late. Nyanwa so na the first person a carry ichi Reverend Father. Only son nne na nna ya mere gịnị wee nwụta. Mgbe ndị ọcha ka nọ n'Enugu, abịa ka abịa chie nye na Reverend Father. Ndị ọcha ka abịa wee chie nye ya. Mgbe chi na-efo, my father enwe punch back. Ndị ọcha na-akwa punch back disappear. Isi history nna m mere ka anyị wee mara. So ihe ndị a niile ka anyị gabigara. So my mother amụnyere ya na chọọchị. Nna m enwere mgbe o jiri gwa my mother na ya na-eme ihe ọdịnala, mana mgbe nne m jizi mazị na nna m na-eme ihe ọdịnala, ọ faịtịbazi ya ka nna m wee kwụsị ya. So nna m wee jizie na ya nwụtago nwa. Ọ mụtara 4 boys and 3 girls. I'm a twins. Abụ m ejima, the second one. Nna m wee kwụsị ya. Mgbe nna m ji kwụsị ihe ọdịnala bụ 2001 to 2002, mgbe m mụrụ my first son. Na my first son ahụ ebi m n'Awada mgbe emenabaghị Isiokpo. Mgbe nka nna anya sị ọkada, m nwere problem na business, wee baa mba n'oke onu wee sị my father nọọ ka ịlapụta m ka ị na-achọ, gị mebelu ọdịnala ahụ ị na-eme ka anyị nwa wee ike gaa n'iru. Nne m wee maa m ọra na ntị gbaa that na anyị ga-agaba chọọchị. Enwere m option na nlapụ ha n'ụlọ ahụ wee pụọ. Nna m kwụsịrị ime ya bụ ọdịnala bụrụ ọdịnala ị bịara ebe a tata. So nwanne m the man bidozie nwee problem, all that issue. Nna m yara ọya good 4 years. Nna m no nri mana ọdụlọ ọkpụkpụ agbadi ya. Nna m ṅụọ mmiri marụ na ọdụlọ ọkpụkpụ mmiri ehukuo ya. Nna m a na-anyụ anyụ na-agba sọmọfụ onye korola na aya. Nna m na-aga n'ụzọ otu a ntu amụwapịa ọkpa ebe ntu ahụ si bịa ka ọ na-ama ama. Ọsụọ nri ọsụrie ma aka ya ma ọkpụ ya, kapịnta ka ọ na-arụ. Ọkụọ ntu ọrapụ ntu jee na mkpụ ya kụọ ya gba. Ihe ndị a niile ka nna m wee gabigara, mana later on the man mechara hapụ. Ka the man wee hapụ, the thing bịazie wee nye m aka. Ebe m nọrọ bido mebe ya bụ omenala, because na o nwere ozi ndị
option. So ejikwere m eziokwu eme ya. O nwere ihe ndị Igbo na-atụ n'ilu. Nwahụ ọgụrụ bụ iji n'aka elo. Nwahụ ọgụrụ gburu n'egwu elo. Ọgụrụ gburu nna elo. Ọgụrụ bụ iji n'aka elo. So ọmadị mma asị nọ ihe mere nna wee mekwe nwa. Ọmụnwa bịara n'obodo a n'ezi agụ a wee na-ayọ ndị be anyị. Ọmụnwa wee mechiri ka ndị na-eme ajọ ihe tinye aka n'akpata. Before mmụọ be anyị na-agba hụbọnyo ebi afịa, a ga na-akọ nsị na-eme awansị wee dị iche iche. Emechi emume ịnọrụ na-akọgbuo ya na-egbuo ya, mana ọmụ stop those things ya. So omenala anyị na-eme bụ ka anyị na-egwuri egwu, ka anyị na-eme nwanne. Onye chọrọ ime odegwu ọ na bịa na-eme ya, n'otu ịbịa were ya na-edestroy onye nọrọ onwe ya. So ebe mmụọ siri bido mebe ihe ọdịnala a na-akpọ arụsị. Arụsị bụ mmụọ a na-adị afụ anya, mana okwe ndị na-afụ ya bụrụ ndị nwere anya ime mmụọ. Arụsị dị in form of tampercy with justice. Ikpe nkwụmọtọ ka mmụọ na-ekpe. Ọ dị ekpe ikpe na-eziri ezi. So nọọnụ wee bụrụ arụsị dị na be m. Arụsị na-enye nri bụrụ ọdịnala be nna m. Nọtụ na njere mba je wee weta. Ọ dị 42 in number. Nke ọbụla nwere ihe ọ na-arụ nke ya. Nke ọbụla nwere ihe ọ na-epresent nke ya. Nke ọbụla nwere ebe ọ na-eje nke ya. Ka mana ihe mma n'ụwa bụ ihe onye na-amara na-egbu ya beso ma ihe ịmara. Like o nwere mmụọ a na-akpọ udo. O mekiri ọpụ bụ tinye bụ arụsị. O nwere mbọsị m ji egbu ọkụkọ n'udo. Were ọkụkọ ahụ wee tụnye n'ite nri a na-esi. Within 4 days nda n'ọya. Obi m a na-akpọchi ndị ka onye a na-agba egbe. Ka m kuo ume chaa, ka m nọọ asọ chaa, ka m jee ije chaa. Ihe a bụ afa. M wee bido wee tụba ese. Ọ gịnị na-eme m? Wee tinye dị afa na-ajụ ọ gịnị na-eme m mụnwa bụ ichere ezi agụ. Because of na ma ngọ ọgwụ elu wee ṅụọ ọgwụ ana. O wee gwa m na ndụ dị na mma azụ ahịa mbịa otubo na-agba ama afọ ime. Anyị kene ọdụ ọmụmụ, kene ndị mmiri bụrụ ọdịnala ahụ anyị na-eme bụrụ ihe sitere n'aja ala. Ọ sị m ga-elu ka m siri wee gbuo rie anụ were ya jenye nwoke na nwaanyị n'ọrụ obodo wee rie. Na-adị eri ihe anyhow. Udo bụ mmụọ na-eji egbu mmadụ. Ọnya bụ ịtụ arụsị jee n'udo wee gwa anya aka. Udo nyewa bụ mmụọ na-eyi black cloth. Azụ otu akịta ịfụrụ akwa dị. Ọ na-aka udo si adị na mmụọ bụrụ arụsị. Ọ nwere ndị a na-eme a na-eje beria. Ha eyiche black and black. Ụfọdụ abụrụ whatever society. Ya bụ sign of udo. That is sign of black and black is not a good something. Yeah, or go and kill and come back. So any society of an black and black better go back. So no arrow one black and black. Man didn't hear the consequence and the year up. When I call the policeman who use black and black. The sign of the black is Udo. Arụsị Udo. Ihe na bụ go and quench and kill and come back. So na ya bụ Udo ka ọ dị ebe ni. Ewetago? Nke anọ. So the internal. This is a sign of Udo.
udo na-ama akwa ojii ịtụọ arụsị udo a kịta bụ ihe ya eje wee manye onye ahụ ụdọ ya bụ onye ga-ajọji whether good or bad ome gịnị ọ bụrụ na ekpeche ikpe onye ka eji asị tamper mercy with justice na bụ ihe gafere izizi whether death or life ọkpụsị ya akpụta ọnya bụ udo ọnya bụ one of arụsị another one bụ ngwu o nwere palm tree o ji aka ya si na mee gịnị wee puo ọ bụrụ mmadụ wee kụrụ ya akụ ada akụ ya akụ na dịsi ngwu a now the part of that ngwu is na ebe a na-enye ya nri here ngwu ka a na-enye nri ebe a mana na ebe tree ya ebe afọ so that ngwu arụsị ka ọ bụ ihe ọ na-arụ bụ ihe ike eghọtago so ngwu a nwere ike o jide injin moto o tiwapụ ya ịbụa gbaa nke a anọrọ otu a nke eme gịnị anọrọ otu a so ngwu a kwa na-eme na biznes ọbụla ị na-eme ọ ga na-agarị gị and ọ ga-eme na ihe ike a na-eme nwa ya n'ụzọ and ngwu a so na mmụọ na-akọs accident ihe mberede along the road ma ọ bụrụ na ọ nwere ka esiri wee mejọ ọnya ọ arụsị ka ọ bụ ya bụ ngwu ọsọ ndị dibịa na-enwe ya mba nọ ọ bụ ọsọ ndị dibịa ngwu dịgasị na village by village ọ dị town by town mana ọ nwere ndị na-adị maintain nkefa ngwu na-adị na arụsị ọbụla ngwu na-adị na famili ọbụla and ezinụlọ ọbụla ịfụrụ ngwu ezinụlọ ahụ isi ya a great someone so ngwu adịghị epu anyhow ngwu bụ oke osisi and otu adị agba ya like this ikoro a now ikoro a ngwu ka eji wee tụọ ọnya ka eji wee tụọ ọnya akịka amata nwa ya ụtụ ama agbanwe ya so ọ bụrụ ntu niile ka ị ga-akụ ya ka ntu ahụ ebe anya o ji wee bụrụ ngwu arụsị ka o mee gịnị ka ọ bụ ikoro a bụ part of arụsị a na-akpụ ya ikoro ejebe onye ụbịam ejebe onye ụbịam ndị mere ihe ike ndị mere ihe gboo ndị nze na ọzọ arụsị bụ arụsị ọbụla ị ga-abịa wee fụ ikoro a marụ na o chizuru echizu mana o nwere mgbe ndị oshi bịara wee bube ya na-eje elebe ndị ọcha mana ndị oshi akpanwụrụ nke a ha buchie ya pụọ n'iru ụzọ a ebutekwu ya azụ ha buchie ya pụọ n'iru ụzọ a emegide ebutetekwu ya azụ so mmụọ dị mmụọ megịnị wee dịkwa ihe a ka a na-akpọ ikenga o nwere ndị na-akpụ ya nkwa arụsị n'ọnụ ndị Igbo nkwa arụsị n'ọnụ oyibo ya bụrụ ikenga ọ ikenga ka mmụọ na-eme ọkụ n'ala ọpanye ije yes ọnya bụ mkpụrụ obi image ọ nwere nke a na-akpọ oji ya na form of ya staff a na-enye ebe a ndị ọzọ na-eyuzu ya arụsị bụ arụsị na-eyuzu ya arụsị a wee nwee nka arụsị a o chiri ọzọ ọya ka o ji wee nwee ngwu agịrịga ngwu ọzọ oji oji ya ka eji wee na-akpa ike so o nwere mgbe ndị a na-eme eze nwaanyị ụfọdụ na-abịa ha ewere ihe a ha naba outside the country mana arụsị ejekwe gịnị gbatakwu ya azụ ọ ihe a so na ihe mmụọ ji eje so nke a ka a na-akpọ ụmụada ụmụ ọkpụ a na-enwe ụmụada na mmụọ ka ụmụada n'inyere generation to generation ya
ụmụada niile nụrụ di na mba, ndị nụrụ Kaduna, ndị nụrụ Benue, ndị nụrụ Lagos, dị mkpụrụ obi ha, mmụọ ha niile ndị wee nwụrụ anwụ, ihe ọbụla ọ bụrụ na emegidere ha ebe ahụ, ha ga-abịa ebe a nye saịnị. Ịma na o nwere ada na ebe akwa emegidere, a na-emekwa ya emekwa ebe a. Ịghọtago? Ihe a ka a na-akpọ ovu aja. Ovu aja. Ịghọtago? So onwe ka mmụọ si wee gbuo mmadụ, arụsị si wee gbuo mmadụ, ebe a ka ị ga-ebute onye ahụ for the moment. Arụsị gbuo mmadụ. Yes, ị ga-ebute onye ahụ before e were wee kpee onye ahụ ikpe, ndị be ha enwee ike wee burukwa ya. Ebe a bụ ovu aja. O nwere taịm oge eru ma eke ma agwọ eshi ebe a wee na-apụta, ị na-amara ebe obi ebi ebe ahụ. So nke a ka a na-akpọ ọnụ anyanwụ. Anyanwụ na agbara. Anyanwụ adị n'elu, ọnya dị ha, ọnụ ya dị ha, ebe a na-enye ya nri. Ọnụ anyanwụ a Israel na ihe niile wee zoro ezo, eni saịdị ọbụla ị nọ tụrụ n'isi anyanwụ a ka datị arụsị na-eji roketie gị wee nweta gị. Na-ekwe nke a ka a na-akpọ ite mmiri aja ala. Ihe a bụ ọnụ mmiri, ihe a bụ ọnụ mmiri, mkpughe ihe a pụta mmiri, efu mmiri. Ọ bụrụ mmiri anyị nwa tinyere etinye, nọọ mmiri n'isi shelaịn arụsị a. Dị mmiri shi n'ala na-acha pure green orimiri. And mata na arụsị na mmiri wee bụ ofu. Arụsị bụ ocean. Ocean bụkwanụ arụsị. So nke a bụ eze nwanyị agbara mmiri. Nke a bụ ndị ichie. Ihe a bụ ekwe nna nna anyị ha ji wee rie nri na arụsị a 1970 1960. So ndị ichie a ka edoziri ebe a, ndị niile mere ihe ọdịnala, the whole town, the whole village, ebe a ka ha nọ wee na-eri nri. Because of some people ndị ụmụ ha na-eje ụka na-anaghịzi ama na ha nwere nna nwe ebe ha si. Mana chọọchị na-enwe St. Michael, St. Peter, St. John. All St. Peter, St. John, all those people ahụ wee nọkwa ebe a na omenala Igbo. So nke a nke a na-akpọ ngene bụ diọkpara Ajana. Ọ na-aga mmadụ na-amụgide nwa mụta nwa diọkpara. Ọ dị ngene wee dị ha. Ndị obodo asịgo m bịa leshifi ya, ndị na-eje ụka ka ha wee waa anya. Gere ihu na chụkwanụ n'ime arụsị osisi dị n'ọhịa ọgwụna wee chụọ ha ọsọ. Ihe a bụ ngene diọkpara Ajana. Ebe a ka a na-enye ya nri. O nwere ozu ya abịa na nna bịa rịpọtụ ọrụ nna, nwa ya bụ diọkpara ya apanye ije, nna anọtuo ana. Nke a ka a na-akpọ obubu ana. Ntụtụ ana, obubu ana, ntụtụ ana. Ihe a bụ ọfọ na ogu Ajana. Ihe ọbụla ị na-eme n'okpuru ụwa wee zoro ezo, ọ nke a na-apapụta ya. Ya na o nwere ihe ị merụ ị na-aga agụgọ na ọ bụrụ ọrụ, ọ nke a ga-egosi na ihe ahụ zoro ezo a na-amara onye merụnụ na ọ gị mere ya. O nwere onye zuru oshi na be m anaghị ejide. Na mmadụ zuo oshi na be m na a ga-ejide ya. Ma mmadụ zuo oshi abịa ebe a chọọ ịma onye zuru ori, a ga-enwudo onye ahụ. Ma ndị a na-ana mmadụ moto ha, ịbịa na ara ebe a na-arụ mee ihe, a ga-enwudo onye ahụ. Ọ ndị na-ana mmadụ ma moto ha, ha eje wee gbuka ya mee ya. So ndị na-eme ihe dị otu ahụ ha kwụsị ya. So nke a ka a na-akpọ oke ọgwụ
oke ọgwụ. Arụsị bụ arụsị na-enwe oke ọgwụ. Oke ọgwụ. Ebe a ka a na-enye ya bụ ọgwụ arụsị nni. Onye ọbụla ji ajọ ọgwụ wee bịa ebe ọgwụ ahụ efedo because of na oke ọgwụ wee nọ. Nke a ka a na-akpọ akparị ọdọ ọmụmụ. Ihe a bụ maka nwa. Akparị ọmụmụ. Yes, ma ụmụ nwa gị abụọ ma ụmụ nwa di ya na ma ụmụ ya datụ na ime na-esiri gị ike. Ịbịa ebe a tie mkpu ị ga-amụ ozuzu eke mụọ ozuzu orie. Nke a ka a na-akpọ anị izigbo ọha. Ọ maka ndị ọ bụ oshi ka ha ji eri. Anyị si ndị na-ezu oshi pụọ township. Ọ bụrụ ịgbasa singlet ị na-eri anya ịchọba ya achọba, anyị achọrọ ya n'obodo a. Ọnya bụ anị izigbo ọha. Izu oshi within this community ịmasọnsi dị ya a ga-enwudo gị arụ niile ga-adị ka onye anwụrụ ụbọchị ọ na-akọ gị ụkọ ọ ntere ịkọnfes ya. Nke a ka a na-akpọ alọ bi n'agụ. Alọ oke arụsị. ogbu dị gị bọsị ndụ na-atụ ya ụtọ. Alọ bi n'agụ. Alọ bi n'agụ a bụ arụsị wee n'ọrụ onwe ya na-enwere enyi na-enwere nwanne. Ọ na-agwọ ọya ihe siri ike ọ na-eme ya, ihe na-ekwele omume ọ na-eme ya. Ọnya ka eji na-ekpere ekpere sị ka ị ghara ịga n'ụzọ ụbọchị agụụ na-agụ ezi. Ọnya bụ alọ. Onye na-eme na asị na moto nwere accident ọ bụ sọsọ ofu onye ga-anwụ n'ime ya. Alọ wee bịara ọgụ o nwere ihe iwe kọmitiri o ji bụ sọsọ ofu onye ahụ ọ chọrọ ka ọ na-ewere. So ihe dị n'ụwa na biznes ga-adị aga ọ na-arụ ya, na mmadụ na-achụwa ọchụ ọ na-arụ ya, na mmadụ na-anaghị ihe gị n'ike ọ na-arụ ya. Nke a ka a na-akpọ egbo na-adị na each compound. Ọ na-arụsị bụ arụsị. So ọ bụrụ na ibu ọrụ akwụ ma ọ na o nwere nsogbu isi otu a wee na-apụ ma ọ si otu a wee na-abata, ihe niile ahụ ị na-eje na-aga kadịkwa ofu ebe ahụ. Ma ọ na o nwere njọ ọgwụ na ihe iji wee bata ị na-abịa ọ narị gị ya ha ngị anya. Ọ na ihe ị na-abịara ka ị bịa wee gbuo mmadụ ị na-abịa ọ bụrụ ọzọ dị pọnwa ahụ iji bịa ka etizi idigo down. Ọ ihe egbo na-eme gịnị na-arụ. Nke a ka a na-akpọ ihe nkoro ezi. Ihe nkoro ezi ka a na-akpọ ya. Ihe nkoro ezi. Ihe a bụ ọdịnala. O nwere ụmụ agbọghọbịa na-eme ha yiri akwa ha sị nne ha na nna ha na ha ejebe Lagos jebe Abuja oje na-agba akwụna na-ebi ajọ ndụ. Imebie ya ndị a na-eme ha dị ime ha eshikwuo onye eshikwuo. Ọ ihe nkoro ezi ya na-afụ maka ya. Mgbe ọbụla iji wee jegheriche bata ọ ga-ejide gị. Ọ bụza na ị nọ ebe ahụ na ị na-abata ọ ga-enwudo gị. Imebi afọ ime ugboro 30 ịpụta igbu ya na ikpebiri afọ ugboro ya 30 emekwa anya. Mana o nwere ka ihe esi wee nye ya biko ewere ofu ihe mee ụzọ ihe na-eri ahụ imerụ echie gị warning ka ị kpọrọ ime ọzọ imerikwa ọzọ o jide gị ịbịarịkwa ọzọ ime gịnị ịgwọkwa anya. So na onye na-enye saịnị na onye a mebiri afọ na onye a mere otu a onye ka ọ na-arụ. Nke a ka a na-akpọ ọkara ete. Akpụ bụ nne nwaanyị. Nwaanyị a na-eri ihe ọ na-enwe obi aṅụrị. Ọnya bụ ọkara ete. Akpụ ọ na-agwọ nwoke ọ na-agwọ nwaanyị. Nwaanyị na-eri ihe nwoke na-eri ihe ya. Ọ na-achụ ndị iro ọsọ. O nwere ndị ya dị na be ihe riche ego rie ihe ha na-akatọ. Ọ na-achụ ha ọsọ. Ọ na-agba ọgụ nwa ogbenye ya onye ọbụla a na-emegide ị na-eni kọna ọkara ete na-agba ọgụ onye a na-emegide. Nekwe nke afọ now.
Alụsị karịkwa. Nke a bụ isi aja ala. Mmadụ niile a na-akwa abịa ebe ahụ mana ọmụnwa mere gị ala ahụ. Nke a kịta na-ahụ bụ ọgwọ na ọya. Ihe ọbụla bụ ihe wee zoro ezo ya ndị na-arụ ana, ndị na-eme mpụ, ndị na-eme arụ, ndị na-anọ na biya na ọ na-abụ onye ọzọ, ndị na-eje eweta nshi na aja na-eje etinyere onye ọzọ na biya, ndị na-eje agwọta ọgwụ eji egbu mmadụ, ndị na-eme abomination dị iche iche. Ọ isi aja a na-ejidefa. Ọ na-atụ mmadụ ọya. Ọya na-eme mmadụ onye na-eje ije ada ngwụrọ. Ọya na-eme mmadụ onye na-ekwu okwu akụchie ya ọnụ. Ọya na-eme mmadụ onye na-afụ ụzọ adị blind. Ọ ihe ọ na-arụgasị. Isi aja ala. Mana ọ bụrụ na ị nwee nsogbu ide wee kọọrọ ya, ọ ya agbara gị ọgụ ma kwuoru gị ọnụ gị. Ọ isi aja ala. Mmadụ niile a na-akwa eri ihe emere ebe a. Nwoke adịghị eri ihe emere ebe a. Nwaanyị adịghị eri ihe emere ebe a. Except that person ahụ na-enye ya nri na-eri ihe emere ebe a. Sọsọ mụ nwa na nwa m nwoke nwere ike iri ihe emere ebe a. Ụmụ ndị nwaanyị ma nwunye m ama eri ihe emere ebe a. Ma ọ bụ onye ọzọ na-eme dibịa na-enye aja na nri aka ya dị ọcha, obi ya dị ọcha, nwere ike iwere ihe ebe a. Ọ bụrụ na aka gị adịrị ọcha, ndebe ihe ebe a iwere eri ogbuo nwapị. Ọ ya ka eji akpụ ya isi aja ala. Ọgwọ ụmụ ogbenye, ọchụ emeri, ọ na-agba ọgụ ndị aka ji. Ihe abụ ọfụ ya, ihe abụ ikenga ya, ihe abụ mpu atụ ya. Nwere ihe akịta wee kụọ n'elu ụlọ mmadụ si na ụlọ ahụ na ọ wezi onye ga-ebu na ya, o wezi onye ga-ebu ebe ahụ. Ọ blọkụ ebe niile ablọkụ. Ọ dị totally powerful. Ka m na-akọrọ gị. Ọ mụrụ ọrụ ya ụna n'ezie ebe obi n'elu ụlọ elu na-ekwu ya ka ọ nọ. Ọnya bụ isi aja na wede ya. Isi aja na bụ nwaanyị ka ọ bụ nwaanyị. Dati isi aja a na-ekwu okwu ya. Ọnya bụ aja a na-azọ ọkpa. Ana n'onwe ya. Asị na ka ekechere enu wee kee ana. Ọnya dị ha. Ọ dị very very powerful. N'ebe obi n'elu maka na arụsị na-ebi n'ụlọ elu.